n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, udo dịrị unu. Biko ka anyị kụpụrụ Chineke aka. Aka anyị na-akụpụ Chineke bụ na aṅụrị juru anyị obi maka nwanne anyị nwoke Osi, onye ebunitere n'ọkwa ndị dikin ụnyaa. Anyị wee na-achụ aja masị inye ekene n'ụbọchị tata, wee na-asị Chineke biko n'ala ekene, na-ayọkwa Chineke maka odudu na mgbaziri ya n'isi ya nwabụ nwanne anyị na n'isi anyị niile, iji kwadozi onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia. Ka anyị cheta na anyị ncha bụ ndị mmehie, ka anyị yọọ ọnụ mgbaghalụ nke Chineke na ngọzi ya. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ ụmụnna m, emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, site n'ịlapụ ezi omume kwesịrị na m ga-eme na mmehie nke kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi beji na ọ bụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị ga, weduru anyị na ndụ ebebe. Amen. Ebere. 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 Otito dịrị Chineke n'enu kacha enu.
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị n'ihe ọgbụgba ndụ nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esegburu ihe omimi dị nsọ nke ahụ na ọbara gị n'ụzọ anyị ga-esi ulu nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye ya na nna na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, chetakwanụ otu Onyenwe anyị Chineke unu si duo unu n'ime ọzara 14 ndị a niile. O wedara mmụọ unu ala, nwakwa unu ọnwụnwa ịmata ihe dị unu n'obi, ịchọpụta ma unu ga-edebekwa iwu ya. N'ihi ya, o wedatara mmụọ unu ala ma o mere ka ihe oriri kọọ unu. Mgbe o mere ka unu rie mana, nri ahụ unu na nna unu na-amaghị ihe ọ bụ. O mere nke a igosi unu na izi unu na ihe na-enye mmadụ ndụ abụghị naanị ihe oriri, kama na mmadụ na-adị ndụ site n'idebe iwu niile si n'ọnụ Onyenwe anyị pụta. Kpacharanụ anya hụ na nganga abanyeghị unu n'ime obi, ime ka unu chefuo Onyenwe anyị Chineke unu, onye mere ka unu site n'ụlọ nke ịbụ ndị ohu n'Ijipt pụta. Lezie anya ka unu ghara ichefu Chineke, onye duru unu n'ime ọzara ukwu ahụ dị egwu, ebe agwọ ọjọọ na akpị jupụtara.
ebe na-ekpo ọkụ nke mmiri na-adịghị. O sitere na nkume nye unu mmiri ọṅụṅụ. O ji mana nyejuo unu afọ n'ọzara, mana ahụ onye ọbụla n'ime unu na-amaghị ihe ọ bụ na mbụ. O mere ya n'ihi iweda mmụọ unu ala na ịnwa unu, ka ntụkwasị obi unu n'ime ya na-eto, ka o sikwe otu a mere unu ihe ọma. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza ya ihe anyị ga-aza bụ Jerusalem too onye nwe anyị, zaanụ ya. Jerusalem doo onye nwe anyị ebube, Zion too Chineke gị, n'ihi na o meela ka ọnụ ụzọ ama gị sie ike. Ọ gọziela ụmụ gị nọ n'ime gị. O meela ka udo nọrọ n'oke ala gị. O jiri ọka dị ukwuu kpojuo ọba unu. Ọ na-etiri ụwa iwu, na-emekwa ka okwu ya na-aga were were. Ọ gwala Jekọb okwu ya, bịakwanye Izrel atụmatụ n'usoro omenala ya. O nweghị obodo ọzọ o mere ụdị ihe a. O meghị ka ndị ọzọ mara usoro omenala ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl degara ndị Rom. I think I have the wrong one. I got it. Thank you. Yeah. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl degara ndị Kọrint. Iko nke ngọzi ahụ anyị na-agọzi n'oriri nsọ, ọ bụ na ọ bụkwa inwekọ na ịṅụkọ ọbara Kristi n'otu. Achịcha ahụ anyị na-anyawa n'oriri nsọ, ọ bụ na ọ bụghịkwa inwekọ na irikọ ahụ Kristi n'otu. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, ma ọ bụ otu ogbe achịcha ahụ ka anyị na-anata. Nke a na-egosi na anyị niile bụ akụkụ ahụ nke otu anụ ahụ Kristi, onye bụ otu ogbe achịcha ahụ. Okwu nke osebụrụ ụwa.
gbadata onye riri achịcha nke ga-adị ndụ bighị ebi inwe n'ụkpụrụ nka ya. Hallelujah, hallelujah, hallelujah.
nọnyere unu. Ihe ọgụgụ nke ọ si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ndị Juu sị, mụ onwe m bụ achịcha ahụ dị ndụ nke si n'eluigwe rịdata. Onye ọbụla lile achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Achịcha ahụ m ga-enye bụ ahụ m, ka ndị bi n'ụwa wee nwee ndụ. N'ihi okwu a, ndị Juu wee malite ịlụrịta ụka n'etiti onwe ha sị, olee otu onye a ga-esi enye anyị ahụ ya ka anyị rie? Jesu wee sị ha, n'ịgwa unu eziokwu, ọ bụrụ na unu erighị ahụ nke nwa nke mmadụ, ọ bụrụkwa na unu aṅụghị ọbara ya, unu agaghị enwe ndụ n'ime unu. Onye riri ahụ m ṅụkwa ọbara m nwere ndụ ebighị ebi. Aga m ekulite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. N'ihi na ahụ m bụ nri n'ezie, ọbara m bụkwa ihe ọṅụṅụ n'ezie. Onye ọbụla lile ahụ m ṅụkwa ọbara m ga-ebi n'ime m, mụ onwe m ebirikwa n'ime ya. Otu nna dị ndụ site na m, otu nna dị ndụ si zite m, mụ wee site na nna na-ebi ndụ. Otu ahụ ka onye riri m ga-esite na m na-ebi ndụ. Nke a bụ achịcha ahụ si n'eluigwe rịdata. Ọ bụghị ụdị achịcha ahụ nna unu riri wee nwụsịa. Kama, onye riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ozi ọma nke osebrụwa. Ka anyị si n'ozi ọma anyị nọ wee nweta mgbaghara njọ anyị. Ndị otu Kristi m fụrụ n'anya, otito dịrị Jesu. Kama onye riri achịcha nke a ga-adị ndụ ruo mgbe ebighị ebi n'afa Nna. It is a promise. It is a promise. Ụmụnne m, let us claim it. Let us claim it. Kedu dị ulu oriri nsọ na-abara anyị, ụmụnne m? Nke abụọ, ọ na-abawanye ndụ gracia n'ime obi anyị. Nke atọ, ebenata olili walawala agụụ nke njọ, concupiscence for sin. Nke anọ, mbe nke ndụ ebe ebe. Na ya ka m chọrọ ka okwu anyị gbado ụkwụ n'ụbọchị nke taata, ụmụnne m. Is a promise of eternal life. Is a promise from our Lord Jesus Christ himself. If you have not taken him serious on anything, take him serious on this, because he means business. This is our Lord and Savior. Whatever he says is what he means.
what he means in this gospel reading today is what he said. Ọ bụrụ na anyị na-anya n'okwu Chukwu na ozi ụka na-eche n'iru anyị n'ụbọchị nke tata, n'ihe ọgụgụ atọ a, anyị ga-afụ mkpa ọ dị bụ ihe olili, nourishment, food for our body. Paul dị asọ wee wenitie, he will always raise the bar. O wenitela anyị anwe obele ka anyị fụ mkpa ọ dị. Ọ bụghị sụsọ inekọta arụ anyị anya, kama nke anyị onwe anyị nke nọ n'ime. Onye nwe anyị Jesu Kristi na onwe ya wee bịazie n'ozi ọma tiwe aka oyibo nsugbe nke na-agba onye ọbụla ghalị. But that is one of the mysteries of our faith. Today, the church celebrates the solemnity of the most holy body and blood of Christ. It's one of the mysteries of our faith. If you're not understanding it yet, guess what? Don't even worry about it. When we get there, we ask him. We may not truly understand what he means. O nwere ihe omimi nke ọ kụziri anyị n'ụka gara aga, wetekwala anyị ọzọ tata. Ka anyị ka na-agbalị nke ochie, o wetela anyị nke ọfụ. He is our Lord and Savior. Let us take him seriously. Ụmụ Israel nọ na njem n'ịkpa. Ihe mgbu sie. Kwa mụ na unu si ebe anyị nọ ronie wee bịaba ebe a. Ihe mgbu sie. Anọkata agwọ sodo ha n'ịkpa na-atagbusi ha ka ha gwụ. Akpị, scorpion. Anọkata onwe ha ebe ha ma na-enwe pure water. Mmiri ọṅụṅụ adịghị. Ka o si nye ha mmiri, o si n'okwute nye ndị nke ya mmiri. Ha ka na-edi mmiri adịghị. Agụụ abịa. O si n'eluigwe na-ezolu ihe ha na-amaghị ihe ọwụ. Si ha libe. Ụmụ ihe a anyị gụtara n'okwu nke Chineke tata bụ ụmụ ihe na-egosi anyị na Chineke oge niile na-anọ anyị nso karịa oke anyị nwere ike ịghọta. Ọkwa ụfọdụ n'ime anyị oge anyị si ebe anyị si wee bịa ebe a mbụ, onwe ihe anyị ma na-eli, ụfọdụ li nri nkịta ọwasị, ụfọdụ si biskwit lie maka na ọ ihe yibere ihe ha na-afụbu n'ebe ha si. Ụmụ Izrel agba ochie gabigara ihe ndụ dị otu a, mana Chineke ewezugaghị onwe ya n'ebe ha nọ. Chineke nọ n'etiti ha. Chineke na-ekwekwa anyị nkwa aha tata na ya nọ n'etiti anyị oge niile. N'ime ihe ahụ niile, Chineke nọ n'etiti anyị. N'ihe mgbu niile, Chineke nọ n'etiti anyị. Paul dị asị wee jụzie anyị, ọ bụ na iko a na-aṅụ, ọ bụ na cha na-anyawa, ọ bụ na ọ bụghị otu ọgbụgba ndụ n'ime Chineke, otu ọgbụgba ndụ n'ime Kristi? Ụmụnne m, ka ihe Paul dị asọ na-agwa anyị, ọ bụghị sọsọ na ezigbo mmekọrịta dị n'etiti mụ na Chineke. Vertical relationship is good, but what about the horizontal relationship? Kedu ka ọ dị bụ mmekọrịta mụ na nwanne m? Ọ bụ ihe Paul dị asọ na-agwa anyị. Ana m alụ briji ka nwanne m wee lifeta n'ebe ihe a na-ekwu maka ya dị, n'ebe Kristi na-agwụ ya maka ya nọ. Ka m na-alụ wọọlụ ka m wee protect ya onwe m, nwee nchekwube na ọ bụ mụ na-azọpụta onwe m. Paul dị asọ si anyị mba, na anyị ga-echeta na mgbe ọbụla ụkọchukwu nyawala achịcha nye anyị na onye tabili onye nwanne ya, ọ bụ n'oriko anwa ka mmekọ anyị na Chineke zuru oke. The vertical relationship has to match the horizontal relationship. Kristi na onwe ya ewenikwuziela anyị ya, nke ndị Juu ji wee jụ bịa, kedu ihe a na-akọ ihe a? Ọ ga-ekwe omume na onye a ga-enye anyị arụ ya ka anyị lie? Mana nke o ji bụrụ Chineke, ọ gbanweghị ihe ọ gwara ha, nke gosiri na ihe ọ gwara ha bụ ihe ya bụ n'obi. Ihe o bu n'obi bụ ihe ọ gwara ha, mana n'ime na enwere nkwa nke ndụ ebe ebe. Na anyị na-agbakọ n'ụlọ nzukọ Chineke, na ọ dịkwazị mkpa
na anyị na-echeta na Kristi na onwe ya zuru oke na achịcha na mmanya ụkọchukwu na-agọzila anyị n'ọrụ taa. Ihe niile anyị chọrọ zuru oke na achịcha na mmanya, Chineke nna wee kpugheela anyị ya nwa obele, mana ozughị oke anyị nwere ike ịghọta ya. Anyị wee na-ajụ, ọ ga-ekwe omume dịka ndị Juu jụrụ n'ụbọchị nke tata? Mana dịka m gwara unu na mbido, ọ bụrụ na anyị jụọ, anyị gharịkwa. Nke anyị anaghọtara, anyị jidesi ike n'ekpere na-eche mbọsị ahụ anyị lụọ, anyị jụọ ya ihe ikwu ka ihe ololo. Don't worry about getting all the meanings here. The meanings are sometimes, very often, very deep, deeper than we can imagine ourselves. Nya ga-enye anyị arụ ya ka anyị lie. Anyị wee chetala onwe anyị ulu olili nsọ na-aba na ndụ ndị otu Kristi. Anyị kwere na Kristi nọzu anọzu n'ụdị body, blood, soul, and divinity in the Holy Eucharist. We don't need to seek him anywhere else. It is in that relationship with our brothers and sisters, especially those who are living at the edge, the voiceless. These are where we find Christ. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe n'ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, ụlọ arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, ma gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Site n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ụlọgọ n'eluigwe nọ n'aka nri nna, ibe na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe, nwaanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, ya na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta ma otu baptizim nke mgbaghara njọ, metụ anyị bido na ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Nwana ka anyị were nchekwube na ntụkwasị obi n'ebe Chineke nọ kọsara ya mba anyị dị iche iche. Zamo, zamo, Chineke nna zamo, Chineke nke nwa ogbenye, mgbe m kpọrọ gị zamo. Maka ndị kwere ekwe n'ebe niile, ka ha were okwukwe na nsọpụrụ na-amasị Chineke na-achọ ihe omimi nke Eucharistia dị asọ, anyị arịọ gị dị nwenụ.
nke ụwa eluigwe na ala ka ha na-eti mkpu ọṅụ na-ekwupụta ịdị mma na ịhụnanya nke Eucharistia dị ya asọ. Anyị ayọ gị biko dị nwenụ. Maka ndị na-ebi ndụ ka ọ bụ sọ naanị ha nọ n'ụwa, ndị na-eche na olileanya adịghị, ka ha nweta nkasi obi site na agbamume nke Eucharistia dị asọ. Anyị ayọ gị biko dị nwenụ. Maka ndị otu Kristi n'ebe niile, ka ha na-anabata Kristi dị ka ọbịa kwesịrị ntụkwasị obi na olili ọbụla anyị na-anata, ma na-enwe agụụ ịnabata ya n'obi anyị oge niile. Anyị ayọ gị biko dị nwenụ. Maka anyị niile na-eso ụzọ Jesu, ka anyị yie Kristi ahụ onye anyị na-anata site n'ịnata oriri dị asọ ugboro ugboro n'ọkwa Gratia. Anyị ayọ gị biko dị nwenụ. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'aja maasị dị asọ n'ụbọchị nke tata, mara mkpụrụ obi ha dị onye ha. Ka anyị kọsịzie Chineke mba anyị ndị ọzọ dịgasị iche iche. Ihe ndị a niile ka anyị na-ayọ site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ ala maka onyinye.
ebube ka anyị kelee ya o nwanne m kelee ya o enyi m kelee ya o asị gị kelee ya ọzọpụta gị kelee ya o nwanne m kelee ya o ka anyị kelee ya kelee ya o ihe ebube emela ihe ebube emela nụ ihe ebube emela nụ ihe ebube emela ihe ebube emela ihe ebube nwanne m kelee ya o ka anyị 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 tobe ya o ka anyị kelee ya o ka anyị kelee ya o ka anyị kelee ya o ihe ebube ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebi ebi ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebi ebi gọziwo m Chineke si na ọ gọziwo m ezi chimle agọzi chimama agọzi chimle agọzili ezi chime aga ezi chimama agọzi chimle agọziri m agọzi ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi mbeza ya ga ezi chimama agọzi chimle ezi chimle ezi chimle ezi chimle ezi chimle ị ga-asị m etona ya ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efe onye na-eme mgbe emeworo m ihe m na-ayọ ọnụ ya o ọ gị ga-emere m ihe ọ na-eme onye na-edu ije edunala m ije m na-ayọ ọnụ ya o si m efe ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m onye na-eme mgbe emeworo anyị ihe anyị na-ayọ ọnụ ya o si n'efe ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m onye na-eme mgbe emeworo m ihe m na-ayọ ọnụ ya o ọ gị ga-emere ihe ọ na onye na-edu ije edunala m ije m na-ayọ n'udo si m onye na-eme mgbe emeworo m ihe m na-ayọ ọnụ ya o ị ga-asị m efe na ya o ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efe na onye na-eme mgbe emeworo m ihe m na-ayọ ọnụ ya o ọ gị ga-eme onye na-eme mgbe emeworo m ihe m na-ayọ ọnụ ya o ọ gị ga-emere m ihe ọ na-emere m kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru arụ asị m kedu ihe anyị ga-enye gị Chineke ọma mma mma zuru arụ isi igwe ọ bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke naanị abụ ọma ka anyị jiri bịa n'iru gị Chineke m abụ otito ka m jiri bịa n'iru gị soro m na-eto na-eto ya na ọ dị mma soro m okene ya na ọ dị mma ndị nke Chineke bịa nụ aga m akọrọ nụ ihe Chukwu mere m ịhụnanya Chineke karịsịa soro m tochokwa mgbe anyị na-embe koro gị ị na-aza m ene n'anya n'azụ n'ime nsogbu ọkwa mgbe koro gị ọkwa ịzara m Chineke ezi Chineke onye na-eme mma o Chineke o abụ otito ka m ga-eji wee kelee gị Chukwu nna m abụ otito ka anyị ga-eji jaa ya mma o Chineke dị mma ebube gị okpo
bunyere m ọ bụ mbunye na bunyere m ihe ọ na-emere m ya mere soro m na-eto ya na ọ dị mma soro m tobe ya na ọ dị mma ndị nke Chineke bi ya nọ ihe Chukwu mere m ịhụnanya Chineke soro m too Chukwu ị na-aza m ene n'anya n'azụ n'ime nsogbu akwa mkpe kụrụ gị akwa ịzara m Chineke onye na-eme mma onye na-enye udo onye na-etinye ugo mmụta onye Chineke ohere ezudo abụ otito ga-eji iwe kene ya abụ otito o Chineke dị mma bube gị dị okwu ihe o mere m ihe o mere anyị ihe ọ na-emere anyị ọnụ m apụrụ ịkọcha ya ọ bụ ndụ o nyere anyị arụ ike o nyere anyị mbuli ọ na-ebuli anya elu ọnụ m ya mere soro m na-eto ya soro m tobe ya ọ dị m ndị ike Chineke piano aga m akọ ịhụnanya Chineke soro m too Chukwu ị na-aza m ede n'anya n'azụ mkpe kụrụ gị ọkwa ịzara m Chineke ezigbo abụ otito ji iwe kpege gị Chukwu nna m abụ otito o Chineke ịdị mma bube ede okwu glory be to the Lord in the highest amen ụmụ Chineke glory be to the Lord in the highest everybody shout hallelujah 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 to the King of Kings glory be to the Lord in the highest honor be to the Lord in the highest oh this kind God oh I never see your type oh hey, this kind God oh hey, blessed be your holy name oh this kind God oh I never see your kind you no get party oh blessed be your holy name oh this kind God I never see your kind blessed be your holy name this kind God this kind God I never see your type the golden little big God otu aka Chineke anyị rawo negodu ka ọrale negodu ka Chineke anyị rawo negodu ka Chineke anyị rawo negodu ka Chineke anyị rawo negodu ka Chineke
Chineke mụrụ ahụ ọ na-egodu ka Chineke mụrụ ahụ ọ na-egodu ka Chineke mụrụ ahụ ọ na-egodu ka Chineke mụrụ ahụ etu ka Chineke mụrụ ahụ etu ka Chineke mụrụ ahụ ọ na-egodu ka Chineke anyịrị ahụ ọ na-egodu ahụ ọ na-egodu ọ na-egodu ka Chineke anyịrị ahụ ọ na-egodu ka Chineke anyịrị ahụ agịdị gbagịdị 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 gbahụ agịdị gba Jizọs anyị na-ekele gị agịdị gba Jizọs anyị na-ekele gị anyị ekele gị anyị aja gị mma chekwu ọ na-egodu ka Chineke anyịrị ahụ ọ na-egodu ka Chineke anyịrị ahụ ụmụ Chineke tụọnụ Jizọs igwe ọ gọziri m agọzi ọ gọziri ya agọzie o tere ya mmanụ ọ gọzi ezi chimle ezi chimama ya onye na-eme mma ya onye na-ebu ndị enu ezi chimle chimle ezi chimle ezi chimama ezi chimle chimde chimle ezi chimama ọ gaziela m ọ gaziela m ọ gaziela m ọ gaziela anyị ọga ezi chimle echimama ezi chimama ezi chimama ezi chimama I got ụmụ Chineke tụọnụ Jizọs igwe onye a na-ekwu nwere ihe ọ na-eme onye a na-ekwu nwere ihe onye a na-ekwu nwere ihe ọ na-eme onye a na-ekwu nwere ihe onye a na-ekwu nwere ihe ọ na-eme onye a na-ekwu nwere ihe onye a na-ekwu nwere ihe ọ na-eme nwere ihe onye a na-etu nwere ihe ọ na-eme na-ekwu nwere ihe onye a na-ekwu nwere ihe ọ na-eme ekwu nwere ihe onye a na-ekwu nwere ihe ọ na-eme nwere ihe ọ na-eme n'ụwa ọ dị mma ọ dị njọ ekwere ewe ma aga m Chineke ọ dị mma ọ dị njọ ekwere ewe ma aga m agbaba n'ime Chineke
Gọbanụ ụmụnna m ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna jike niile ịnara anụ. Amen. Onyenwe anyị nna kasị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ehụnyere gị site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị edinwenu Chineke anyị ekene. O kwesịrị eze bụkwa eze ezi na-azọ ndụ. Anyị ga-enye gị ekene oge niile na ebe niile onarị nsọ. Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwa anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebe onye dobere anyị emume aja nke a dị ọgbụ. O nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ àjà nzọpụta, bịa maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site n'ịnata achịcha ndụ n'emume nke a dị nsọ gosi ọnwụ ya wee lụọ mgbe ọ ga-abịa ọzọ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ nsọ. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edodo m nsọ. Anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasị ha mmụọ gị, ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha, nye gị ekene na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ m nke arịa na unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụkwa ka o siri mee mgbe ha richara nne anyị asị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewegbalụ njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. O Kristi, nna na ncheta nke ọnwụ na mmetụta ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụ n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụrụ na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko
meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwe ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Amen, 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 amen. Ụmụnna, ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị wee gbakuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-ayọ gị ose bụrụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gwa ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na nje anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị nyerịta n'onwe anyị ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Tosoro nke bata n'ime ụlọ. Ka ahụ na ọbara aka isi chekwaba anyị ruo na ndụ ebebe. We're going to have 5 communion stations, 2 in the front, 2 in the middle, and 1 at the double door at the back. So ushers, please help us.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, isitela na olili ahụ na ọbara gị nke a dị oke ọnụ anyị na-anata n'ụwa a, na-egosi anyị akara nke ịdị ụtọ gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke gị, gị onye dị ndụ na-achị ebebe ebebe. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one. Anyị na-elotere anyị niile ikusa nke anyị na-akwado June 25th, San Antonio. If you're not yet ready, you still have a few weeks to get yourself ready for that. Ikusa, the hotel arrangement, the booking, and all that. Onye ọbụla gbaa mbọ hụ na o mere nke ya. Anyị wee na-ekele ndị niile gbara mbọ were hụ anyị niile na ọbịbịa Kaduna Ọkpalaeke ka esi wee mee ihe niile gbasara ya ọga ọfụma ụbọchị ụka gara aga. A na-ekene onye ọbụla n'ụzọ dị iche, ọkachasị ụkọchukwu anyị, ndị kọmitii na anyị niile n'ụzọ dị iche iche. Ka Chineke gọzie anyị. Anyị wee na-elotekwara anyị niile ụkọchukwu anyị Jude Umobi, July 1, ọka ya na ebe a. Anyị mata July 1 ka ọ ga-ebido ọlụ ebe ọzọ. So na anyị agbakwunata, ọ bụrụ ndị oyibo asị send off. Ụbọchị ekwetara ụbọchị a ga-eme ihe. The send off is June 19. Ọ ga-ebido with 5 p.m. mass. Agbasa ya anyị ejezie na hall. Ọ bụ Friday ka anyị debanye. We expect the church will be as full as this. We also expect that going to the hall, the capacity may not be enough for us. So we want that. June 19, 5 p.m. mass. After the mass, we go to the hall, Ayagavana hall. When elotel onye isi ndị nne na onye isi ndị nna bika agbasa ka anyị fụ ndị nke 10 o'clock ka anyị nọkọ ka anyị mara ka e esi were mie. Uche Nawale, is she here? Uche Enewal, okay. Obo na ilote mamuya rapo. She lost her mom, and the funeral mass is this Friday here, 7 p.m. So please, she is inviting all of us to join her in the funeral mass of her mom on Friday at 7 p.m. Obu na emesi anya on Saturday ka a ga-eni ya. Anyị ga-enwetakwa ozi ndị ọzọ. Agbasa ụka ebe a, there will be a celebration of life ekwe ya na CMG Entertainment Center nke dị na Gadina nke George. We know where it is. Dalo. Ben Amadi is in here.
and Angel of Febu. Let them let us know the arrangement, what we are going to do after Mass. Angel of Febu. Okay. Okay, over to you. Thank you, sir. Go ahead. God is good all the time. God is so awesome to us today. Brother. Oh, go now, go no. That's the reason I say now God is too awesome. Ihe anyị na-ahụbeghị mbụ, anyị ahụ na ya this weekend. So I make a Chineke. Na handi say Eugene. And make a Chineke. Na handi say Eugene. And make an our deacon. For having persevered and took all the necessary steps that got him to this stage. Chineke gọzie gị. Ọrụ a ijiri obi gị niile were kwere na ị ga-eme. Ụkwụ agaghị akpọghị gị. Ị ga-eme ya the way God has designed for you to do it. And no distractions in the way. And make our deacons family. Behind every successful man, I will say today, there is a supportive wife, supportive children, supportive parents. So make our dear sister, Sister Stella Ofondo. For having stood by your husband and made sure he did not get distracted. He stayed focused. Thank you. I know, brothers, Deaconess's mother is here with us today. Where is she? Hey. Meregio onyama onyama onyaga derema onyama dalono afomuru Deaconess. Thank you. The foundation you laid is going on here. Dalo mama. Thank you. So I'll hand over to our the president of ICMO. But before then, I will not be able to mention everybody that assisted us today. Maybe he will do it. But I make all our ordained priests in the house and the deacons that came to support our own deacon, and also the deacons' wives. I know they're here somewhere. Thank you and welcome to St. Eugene. All right. Good afternoon, everybody. Biko Daluno. First thing first, actually, the St. Eugene Catholic community. Biko Kwara no Munaka. In 2 weeks, we're able to put together 2 big events. Biko, in the organizing committee, I don't know how to thank you. Only God will thank you for all the effort
all the time, and all the sacrifices. May God bless all of you. And every one of us who in any way contributed, iji make sure na ihe agara ọfụma. Today, anyị agana nwanne anyị nwoke ndị nna pap ụnọ nọkwa ya. Ndị nna ụnọ nọkwa ya o. Ide ji ụnọ ide. All right. So I go from Mr. O.C. Paulinus Ufondo to Deacon O.C. Ufondo. So from now on, I can name the address as what? Deacon. Congratulations. So, today I got so job on me. Mama ya, we will not fail to recognize our African American community of St. Eugene. They are well represented here today. Doris, yes. Thank you. Thanks for supporting and thanks for being here today. So, because we all already know our sitting arrangement, so I didn't change anything, especially Ebendu Kochbunano. Okay? Because Ochendia has a reserve for them. Can we leave them alone? Only need Roger, talk to me. We can get you more chairs. Don't come to the hall to ask for food. Wait outside. The same thing with Ndineke Moya. It is really, really stressful. These people are just volunteering to do these things. They don't need additional stress. So thank you, everybody. Thank you, Father Jude Umobi, and thank you, Ndu Kwachibunina here. God bless everybody, and see you outside. Thank you. ụmụnne n'ime Kristi otito dịrịnụ Jesu. Tata bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụghị ibe akwa. A sịkwa na m ekwu okwu taa, mana mgbe ụfọdụ ihe karịrị ihe ị na-eche eme. Biko ka anyị yọrọ na obere ohere maka na ama na anyị ka nwere benediction after mass. Something so spectacular happened. By the time I got to church this morning, I wouldn't believe this. Holy Family Catholic Church Artesia sent a representative here, led by Deacon Frank. Like that was not enough. My classmates were here at the formation class. Some other deacons, and I was like, who am I? So at this moment, please grant me the opportunity to thank my brother deacons. Now I call you brothers. Their wives who are in our midst, and the representatives from the Spanish community, Holy Family Catholic Church Artesia. Holy Family is like my home parish. But for some reason, my heart is here. I love you, Holy Family, and I love St. Eugene. Amen. Deacon Rene. Deacon Rene was here before I got here. He came all the way from St. John Vianney, right? St. John Vianney, Hacienda Heights. Yana nwunye Deacon Rene na nwunye Cynthia. Deacon Frank na nwunye Mary. At the same time,
Enel Manya for the liturgy coordinator na Holy Family. I once made a confession to him. He told me I didn't deserve an absolution. Most of the practices we do here, I copied from Holy Family with our altar servers. And he told me, "Osi, feel free, get what you can get, use what you can get." Mr. Emil, we're so grateful that you're in our midst today. Before we process in, on my left was Alan and Anna, very humble members of my class. They have taught me exactly what it means to be humble. Biko nde parish mana ma yoka ikene Alan and Anna for being here in our midst. Thank you so much. They came all the way from Camarillo. That tells you how much we are in their hearts. If I would mention by names the members of the 8 a.m. Spanish community from Holy Family, Nancy Guzman, and Angelica, Mabel and Jose, thank you so much. Ndị Father nọnyela anyị na Jamas dị asọtata, who could have been somewhere else. Ọ bụrụ na anyị nere anya ya fụka ụfọdụ n'ime ha si wee gbabata, they had to finish another mass and rush to meet us here. And that's how much we are in their hearts. Father Marcelinus, Father Mba Amalum, Father Patrick, Father Udoji, and Father Amandekwa. Biko anyị kenele ha niile ka anyị chetakwa n'ihe ndị isi anyị gwara anyị is dismissed, but stay where you are, expecting all of you outside. Biko daalụnụ, anyị ka nwekwara benediction. Biko o nwere ihe dị mkpa nchezọrọ. Nwanne anyị nwoke ọ ka nọ na njem ịbụ onye ụkọchukwu. Anyị na-ayọ Chineke nna ekpere unu otu unu si kpee n'isi m ka anyị na-ekpekwa otu a n'isi ya. Onye a na-ekwu okwu ya bụ Christian, may you stand? So Christian is going to be ordained deacon this November, am I right? So in this archdiocese, and all things be going well, being equal with our prayers, you'll be ordained a priest next year. Christian. So I na-ekene mmadụ niile ndị niile bịara ụka taata bụ ụbọchị izi ebe a adị sure na anyị erika. Anyị na-ekene all the people whose today is their first time they are worshiping with us. We welcome you. You will see in our service. Join us any Sunday or every Sunday as many times as you can. We are here waiting and expecting you. You are always welcomed. And we thank each one of you, and more especially, we thank our chief celebrant today, our chief celebrant, Father Umobi. And of course, let us put our hands together again for the deacon we are celebrating today, who are giving us the opportunity, Paulinus Ufondo.
Immediately after the mass will be concluded with a benediction for the Corpus Christi. So let us stay, and after the benediction, most likely there will be pictures. And please, for the pictures, wait only to be called. And in kind of Masian Igbo, Ndinne, don't know one akanante. Kono gari nenya here again. Don't know one akanante. Akbono ise epwa ozigbo. Una abia n'ebe a echi na ọgụ nọchiri ụzọ. Agwa gị ọ dịka onwe onye gị na ya na-ese. Dọọ n'onwe unu aka na ntị. Unu etezina anyị were n'ihu. Daalụnụ. anyị kelekwa mmadụ niile. Anyị ga-eji benediction wee mechi maka na tata bụ gịnị Corpus Christi. Today is Corpus Christi, so we are going to end with benediction. Thank you. Daalụ mmadụ niile.
Let us pray. O God, who in this wonderful sacrament has left us a memorial of your passion, grant us, we pray, to revere the sacred mysteries of your body and blood, that we may always experience in ourselves the fruit of your redemption, who lives and reigns forever and ever. Blessed be God. Blessed be his holy name. Blessed be Jesus Christ, through God and through man. Blessed be the name of Jesus Christ. Blessed be his most sacred heart. Blessed be his most precious blood. Blessed be Jesus in the most holy sacrament of the altar. Blessed be the most Holy Spirit, the Paraclete. Blessed be the great Mother of God, Mary, most holy. Blessed be her holy and immaculate conception. Blessed be her glorious assumption. Blessed be the name of Mary, Virgin and Mother. Blessed be Saint Joseph, her most chaste spouse. Blessed be God in his angels and in his saints.
Okay, now the pictures for the clergy. After the clergy, it will be the deacons and their family. I'm not calling. I've said it several times now. The deacon family, deacons, get ready. After this, it will be next. The deacons. After the deacons, it will be religious. Now is the clergy. After the clergy, it will be the deacon families. Okay. Okay, Agabaniru. Okay, deacon family now, right now. Deacon and their families. The deacons and their families. Let's join them. Deacons and their families join OC. Deacons and their family. Deacons and their family. Not yet. Only the deacons and their family. Okay, after them, it will be the religious right away. Everything is listed here, the order. Next, religious going, religious,